a na-agwazi ụmụ nwaanyị ka ha nye aka n'izisa ozi ya na ịgbaziri mmadụ ihe dị iche iche aka kwesịrị ma megide mmetọ na nkwụsị a na-eme ụmụntakịrị kachasị ndị nwaanyị. Kọmishọna Anambra Steeti na-akwụ maka okwu metụtara ụmụ nwaanyị n'ọdịmma obodo Odoziakụ Ifi Obinabo ya kpọrọ oku a mgbe e wubere Odoziakụ Ifeọma Nwokedi dịka President General alaka ụmụ nwaanyị nke Achalla Improvement Union na mgbapekwazi ụgbọala site na nke otu union ahụ ya na ọkụ nke na-adị n'ogbe nke ji ike anyanwụ wee na-arụ ọrụ. Paul Ezoke na ebe ahụ. Oriakụ Obinabo sịrị na ụmụ nwaanyị bụ ndị ọrụ na-agba mbọ iweta mgbanwe pụrụ iche n'ime obodo nke ga-enye aka gbanwee otu di ha na ụmụ ha ndị nwoke si echiche gbasatara ụmụ nwaanyị ma dọọ aka na ntị megide iji wee na-akwanyere nwa nwoke oche n'ukwu iji na-eleda ụmụnne ha ndị nwaanyị anya. Ọ gwara nne na nna ka afọ na-enye ụmụ ha niile ohere nhatanha iji wee fụ na ụmụ ha ndị nwoke adịghị afụta onwe ha ka ndị dị mkpa karịa ụmụ ha ndị nwaanyị, nke ọ sịrị na ọ na-eme ka ndị nwaanyị na-enwe echiche na ụmụ nwoke karịrị ha. Ọ kwara arịrị na nke a na-ebute mmegbu dị iche iche na ọgba aghara nke na-eme ka a na-enwezi katakata n'ezinụlọ dị iche iche. Onye kọmishọna kpọrọ oku ka ndị mmadụ jikọọ aka ọnụ ịfụ na enwetara mgbanwe nke atụrụ anya n'ime obodo ma fụ na echekwabara ọdịmma na ọdịnihu ụmụaka, tinyekwara na ọ dị mkpa ka etinye ọnọdụ dị mma nke ga-eme ka ụmụaka nwee ike ebe ha chọrọ ịbụ na ndụ. Oriakụ Obinabo gosipụtara ezi olileanya na ọchịchị ụmụ nwaanyị nke dị n'obodo Achalla bụ nke ga-emezu ihe a na-atụ anya n'aka ya ma gwa ndị obodo ka ha dọnyere ha ukwu, gwakwa nkwa na gọọmenti ga-afụ na ha gbara ha ume iji wee fụ na enwetazuru ebumnobi ha ji wee banye n'ọchịchị. N'okwu nke ya ka onye eze ọdịnala nke obodo Achalla bụ Igwe Soni Nwokedi gosipụtara afọ ojuju o nwere na nzọpụ ụkwụ nke ọchịchị ụmụ nwaanyị etinyere ọfụ ọzọ pụgoro ma kpee ekpere na ha ga-esi n'ike na-abanye n'ike. Onye isi oche na emume a bụ Prince Charles Nnadi sịrị na ụmụ nwaanyị bụ ndị a ga-agba ume iji wee fụ na ha tụnyere ụtụ nke ha na mmepe obodo. Ọ na-azaghachi ka onye President General nke ụmụ nwaanyị n'obodo Achalla bụ Oriakụ Nwokedi kelere ndị obodo otu esi nwee ntụkwasị obi ebe ya nọ ma kwe ha nkwa na ya ga-agba mbọ efu na ya na-ewepụta amụma dị iche iche nke ga-enye aka kwalite mmepe obodo ma kwalite obibi ndụ ndị mmadụ. N'emume a enwere egwu ndị ajadu gụrụ ha na egwu nke ụmụaka gụkwara tinyere ihe nlegharị anya ndị ọzọ. Site n'obodo Achalla nke dị na kansụl Ọka North, abụ m Paul Ezoke, Akụwa ABS.